n'isi nwata n'isi okenye ka m na-asị na ọ ga-adịrị anyị na mma. Ezi mkpụrụ ka anyị ga na-amịta, anyị ga-amịta ezi mkpụrụ. Mmadụ niile so wee bi ije ata ga-amịta ezi mkpụrụ. Akụkọ ọgbụgba ama n'ike wee nye anyị Igbo niile, wee nye anyị ọnụ ọgba, wee nye anyị ịchata ncha n'isi ọgba na ugwu isi ọgba, wee nye ngwungwe n'ụzọ naanị ọnụ ọgba na isi ọgba ọnụ ọgba na nwaanyị Igbo na mmụọ niile bụ mmụọ anyị ji ejekọ dịka ụmụ n'ike dịka ụmụ Igbo niile. A sị na ọ ga-adụrụ ụmụ Igbo niile na mma. Acha.
Never. Hello.
Akajiofor Igbo niile His Royal Highness Igwe Ementa biko ndị be anyị ga-eme ihe n'usoro nwanne anyị nwoke bụ Akajiofor nke abụọ n'ala Igbo enwe ndị ọ ga-echi echichi taa mana anyị nwabụ ndị eze nke n'ike ga-ebugodo ụzọ chie ya echichi anyị chie ya echichi owechielu that opportunity chide ndị ọzọ so na igwe mụ na Dr. Titus Okoro bụ chairman the traditional rulers in Enugu East. I'm the deputy chairman, traditional rulers in Enugu State. Ementa Dinamiti Nyabo. Nkizubo.
ọkwa Akajiofor nke ndị Igbo bụ ihe a na-eche Orukwenu. Onye chiri echichi na mba na kịta anyị chiri ebe anyị kịta bụ o jezuru ejezu Kola anyị echichi bọọsụ be mgbe na-ezi ọjakwuo anyị bụ n'igwe dube n'ike werisi ya na anyị ka echi nke jibere nwa be n'ike nwanne be anyị ya bụ na ije chide ndị ọzọ ọha echighị n'ugbo bụ ọchị nyere n'ibe ọnwa mana anyị bụ ndị eze ndị Enugu East ya ndị n'ike land echi ya bụ anyị chere nke ọrụ nrụtu onye ọzọ ọ dị mma ọmụ a bụ nwa eze Chukwu bụ ụzọ mba Akajiofor Igbo ọzọ Ementa Imoo. Asị m na ụbọchị taa bụ ụbọchị eke mbụ n'ọnwa Disemba 2023 bụrụ ụbọchị anyị na-eme mmemme OFALA mana ndị mba ọzọ na-akpọ ya OFALA. Anyị na-eme ya bụ mmemme ya na mmemme iji cheta ụbọchị ndị Igbo chiri m echichi dịka Akajiofor 3 years anniversary. Taa ọ na-eme ya bụ mmemme ka mụnwa bụ Akajiofor Igbo n'afọ ndị Igbo niile, n'afọ alaba anyị bụ ala n'ike, n'afọ ndị eze niile nọ na n'ike, n'afọ OFALA na Ofor ndị Igbo gụnyere m n'aka, n'afọ Chukwu okike abịama onye kere ihe niile mana o nwere ihe kere ya. Anyị na-echi nna anyị na nwanne anyị nwoke bụ Chief Clement Okoye. Anyị na-echi echichi taa dịka Chief Akụezu Mkpa Anyanwụ Akpa Oke 1 of Nchatancha n'ike. Anyị si na taa anyị na-eyinye ya bụ mgba n'olu maka na olu
biye na-ebu isi ya ka eji yinye ya bụ mgba n'onu na onu a ga-ebudosi isi ike isi ya agaghị adapụ ọnwa agaghị abụ nke ya ebe ọbụla o jele ọ ga-erekọgnaizi ya dịka onye ochiri echichi dịka onye echichi na taa ka m ji n'afa ndị Igbo ya na n'afa ndị n'ike n'afa ndị eze wee na-echi ya Chief Akwaezumkpa Anyanwụ Akpa Oke one of Nchatancha n'ike. Akwaezumkpa anyị na-agbanye ya mgbanaka dịka onye ochiri echichi dịka onye ga na-ana ya bụ aka ịtọ n'ala Igbo dịka onye otele mmanụ na taa ọ gbanyere ya bụ mgbanaka ka mba niile n'ala Igbo niile n'obodo niile ga-afụta ya dịka onye ochiri echichi. Asị m otu amụọ bụ Akajiọfọ Igbo ọzọ Ementa eme Imo si kwuo ya n'otu aka ọ ga-esi wee dị. Nke a bụ mmemme ọ na-ekpunye onye chiri echichi. Ọ bụ naanị onye chiri echichi na-ekpu ya bụ mmemme. Onye na-ezughị oke anaghị ya bụ okpu. Na taa ka anyị na-ekpunye ya okpu dịka Chief Akwaezumkpa Anyanwụ Akpa Oke one of Nchatancha n'ike wee na-asị na ọ ga-adị ogologo ndụ n'ala isi ike na mba niile ga-afụta ya dịka onye ochiri echichi isi ya agaghị adafu and site n'ihi ya dị onwe isi Nchatancha niile ga-adapụkwanụ na ọ ga-ejikwa ya bụrụ onye ime atụ nye ala Nchatancha niile wee nye ala Igbo niile wee nyekwanụ ala n'ike niile. Asị m dịka m na-ekpunye okpu a ka m na-asị n'ochighi echichi dịka Chief Akwaezumkpa Anyanwụ Akpa Oke one of Nchatancha n'ike. Anyị na-enye ya bụ okike bụ Ofor ọ na-eji n'aka ife ọ ga-eji mara ya dịka onye echichi ife ọ ga-eji mara ya dịka onye odere okike niile maka onye ọbụla odere okike niile anaghị atụ asị. Onye odere okike niile pụta n'ọgbọ ihe ọ fụrụ ka ọ na-ekwu na taa ka ọ na-enye ya bụ okike ka ọ bụrụ nchekwube wee nye ya bụrụ ndụ bụrụ udo na ọbịara igbu ya ga-egbu onwe ya. Onye chere ya ọnwụ ga-ebu ya ụzọ nwụọ. Ọsọ ọbụla o welitere ya bụ okike fegharịa mba niile ga-ama na ọ bụ onye echichi batara. Ọsọ ọbụla o ji okike wee bata ha ga-ama eziokwu na ọ bụ Chief Akwaezumkpa Anyanwụ Akpa Oke one of Nchatancha n'ike. Asị m taa ka anyị na-enye ya gosi na ọ ga-adịrị gị na mma. Donia Chief Akwaezumkpa Anyanwụ Akpa Oke one of Nchatancha n'ike. Chief Akwaezumkpa Anyanwụ Akpa Oke one of Nchatancha n'ike. Ezumkpa Anyanwụ Akpa Oke one of Nchatancha n'ike. Ndị Igbo ekene m unu, ụmụnike ekene m unu. Asị m eze nwanyị a n'ike wa uwe ekenekwe m gị. Chukwu okike abịa ma nye ekene gị. Ọ sị na ọnwa gị nwoke bụ Ụbasinachi Monde Okafọ ihe nọ n'etiti unu taa. Na taa ka anyị na-eyinye ya bụ aka onu maka na onu bụ ihe na-ebudo isi. Anta ọ na-eyinye ya bụ aka onu ka anyị na-asị
na ya bụ onu ya ga-ebudosi isi ya ike na ọ gaghị anwụchi ọnwụ na ọ ga-adị ndụ wee ka nka na onye ọbụla chụwara isi ya nwoke ma nwaanyị ọbụla chụwara isi ya ga-ada na ọchụ nwa ọkụkọ nwada nwa ọkụkọ wee nwee nwa ọsọ. Ọ sị na taa ka anyị na-eyinye ya bụ aka echichi n'onu ka onu ya nwee ike wee budosi isi ike. Nke a bụ aka ọ na-agba n'aka dịka onye echichi. Taa ka anyị na-agbanye Ụbasinachi Okafọ ya bụ aka dịka onye echichi ndị Igbo niile na ana n'ike niile chiri echichi. Asị m na taa ka anyị na-agbanye ya bụ aka dịka onye echichi. Na ya agbanye ya n'aka nri, gbanye ya n'aka ekpe, aka nri aka ekpe ka ọ bụrụ ya ngọzi. O si n'aka nri bịa ọ dapụ, o si n'aka ekpe bịa ọ dapụ. Ọchụ nwa ọkụkọ nwada nwa ọkụkọ wee nwee nwa ọsọ. Onye ọbụla na-achụ ya nwada ya nwa ga na-eji ọ ga na-ana. Asị m na nke a bụ okpu mmemme ka mụwa bụ Akajiofọ ndị Igbo nke abụọ ọzọ Ementa Imoo. Eji m n'afa Chukwu Okike Abịama onye kere ihe niile, wee jiri n'afa ndị Igbo, wee jiri n'afa ndị eze niile bụ ndị kpunyere m okpu si na ha gụnye m ya bụ ọkụ n'aka ka m gaa n'ilu wee chie ha ya bụ echichi. Asị m na taa ka m na-ekpunye nwanne anyị nwoke bụ Ụbasinachi Okafọ. Taa ka anyị na-ekpunye okpu dịka onye echichi. Na bido taa gaa n'ilu, taa ka a ga-amata Ụbasinachi Okafọ dịka Chief Ụbazoke 1 of Ugboka. Anyị si na ọ ga-adịrị ya na mma. N'ụmụ Igbo niile si na ọ ga-adịrị ya na mma. Ụmụ Chukwu Okike Abịama si na ọ ga-adịrị ya na mma. Ajala Igbo si na ọ ga-adịrị ya na mma. Nwoke na-achị isi a ga-ada, onye na-achị isi a ga-ada. Asị na ị ga-adị ndụ. Ebe ọbụla ị pụtara ọ ga-ama gị dịka onye ochiri echichi. Obodo ọbụla ị batara ga-ama gị dịka onye ochiri echichi. Na taa ka o kpunyere gị ya bụ okpu mmemme izuru oke n'ilu ọla niile dịka Chief Ụbazoke 1 of Ugboka. Asị m na anyị na-enyefe ya okike n'aka dịka ọfọ, maka na oji ọfọ ga-analili. Onye ji ọfọ adịghị emegide mmadụ, onye ji ọfọ adịghị egbu mmadụ, onye ji ọfọ adịghị atinye aka n'ihe ọjọọ, onye ji ọfọ adịghị emegide nwanne ya. Ya ka a na-enyefe ya bụ okike ọfọ n'aka. Wee sị na bido tata gaba na oji ogu na oji ọfọ, ọchụ nwa ọkụkọ nwada nwa ọkụkọ wee nwee nwa ọsọ. Onye na-achụ ya ga-adaliri, ya ma ga-enwe nwa ọsọ. Asị m na bido taa gaa n'ilu na ọ ga-amata Chief Ụbazoke dịka onye ji ọfọ eji ọgụ na o nwere ihe ga-eme ya. Saa anyị ga-enyefe ya, anyị nyefere ya bụ okike ka anyị si na ọ ga-adịrị anyị ndụ. Ọ gaghị ejikwere ya bụ okike ma ihe ọjọọ, maka na onye ọbụla ọ na-echi echichi bụ onye aka ya kwụ ọtọ. Onye ọbụla ọ na-echi echichi bụ onye eziokwu. Onye ọbụla ọ na-echi echichi anaghị emegide mmadụ. Onye ahụ anaghị eme arụ. Onye ahụ anaghị eme ihe rụrụ arụ. Ọ ma ndị echichi dịka ndị kwụbara aka ha ọtọ. Ya bụ na nwanne m nwoke Chief Ụbazoke na taa onye fere gị ya bụ okike, ị ga-ejide ya n'eziokwu, jide ya n'ezi omume, jide ya wee na-enyere ụmụ ogbenye aka, jide ya wee nyere ndị obodo gị, wee nyere ala Igbo niile aka. Jide ya n'egwu nke Chukwu Okike Abịama. Asị m na onye chụwara gị ga-adaliri. Ị ga-adị ka echi na-eche anaghị abụọ abụ. Ị ga-adị ka oke osimiri nke na-anaghị ata ata. Asị m na taa onye fere gị okike a na ọ ga-adịrị gị na mma. Taa ka anyị na-enye ya bụ akụpe
o ji akụfu ndị ilo. Asị m na mbọsị ọbụla o ji akụkụ a koo ya otu a okupụ ndị ilo. Ụbọchị o jikwana ya koo ya otu a okute ndụ, kute udo, kute amala, kute ihe akụ na ihe enwe ebe ọ bụ na ọ batara ọgbaji ụdọrọ oku akụkụ otu a ọ ga-abụ nnapụta wee nye ya. O koo ya otu a ndị ilu ya niile ga-adasịsị. Asị m na taa ka anyị na-enye ya bụ akụpe Chief OZO AKAJIOFOR of Ugbokaran. Chief OZO Odogwu nwa Chineke. Chief OZO gbasapụ mkpụrụ obi na ngwa maka moto dị ga-ebu moto taa. Onye nketa ya na chi na ngote taa ebe nọ ọ ga-adịrị ụnụ na mma. Ndị Igbo niile ọ ga-adịrị ụnụ na mma. Ụmụ Enugu niile ọ ga-adịrị ụnụ na mma. Ụmụ Nike niile ọ ga-adịrị ụnụ na mma. Ụmụ Nchatancha niile ọ ga-adịrị ụnụ na mma. Ọnwụ ụnụ nwoke nwa eze Chukwu bụ ụzọ mba aka ji ọfọ Igbo ọzọ Ementa Imoo. Ọ ya nwa ji ya bụ aka ọnụ wee na-agbabe nwanne anyị nwanyị bụ Precious Chukwu nọ nso Okafor. Taa ka anyị na-agbanye ya bụ mgbanye ọnụ maka na ọ sị na ihe kwụrụ ihe akwụdobe ya. Na dịka Chief OZO kwụ o nwere ihe kwudobere ya. Anya bụ ihe kwudobere ya bụ ihe anyị na-agbanye ya bụ ihe n'onu taa. Ọ sị na taa na-agbanye ya bụ ihe ka anyị na-asị na ya bụ onu ya agaghị adapụ, na onu ya ama ndapụ, na onu ya bịa ga na-ebudo isi ya. Ọ ga-ebudosi isi ya na eke, budi ya n'oyi, budi ya n'afọ, budi ya na nkwọ, na onwere ihe ga-eme ya. Ọ ga-adị ndụ dịka nka. At least ebe ọ bụla ọ na-eje ya na di ya esoro. Na taa ka anyị na-agbanyekwenye ya bụ mgbanaka dịka lọlọ nwanyị o ji eje mba 1 n'ala Igbo niile, na nwanne anyị nwanyị bụ Precious Chinonso Okafor. Taa ka ọ na-echukwu ya bụ lọlọ nwanyị o ji eje mba maka na ihe kwụrụ ihe akwụdobe ya. Anyị sị na ọ ga-adịrị gị na mma. Na ya bụ mgbanaka ọ na-agbanye gị taa ga-abụ ndụ nye gị, ọ ga-abụ udo, ọ ga-abụ ama, ọ ga-abụ nrube isi wee nye gị na di gị. Ị ga-abụ onye na-elubere di ya isi, na-anapụta di ya. Di ya bụkwara onye na-elubere gị nwa isi, na-anapụtakwa gị. Maka na egwuregwu ka bụ ụzọ na nkịta ji echikọrịta arụ. Asị m na ị ga-adị ndụ, ị ga-adị ka echi na-echi anaghị agwụ agwụ. Ụbọchị ọbụla ị wenyere aka, nwoke ga-ama na ịbụ onye ọ gọziri agọzi, onye o chiri echichi. Nwaanyị ga-ama na ịbụ onye o chiri echichi. Ụwa niile ga-ama na ịbụ onye o chiri echichi. Dịka lọlọ nwaanyị o ji eje mba, taa ka ọ na-agbanye gị ya bụ aka n'aka sị na ọ ga-adịrị gị na mma. Anyị na-enyefekwenụ gị ya bụ ọdụ enyi. Ihe a bụkwa nza Ofor, maka na mgbọsị ọbụla o ji ihe a pụta n'ama, ọ pụta na mba niile, pụta n'ugwu, pụta na ndịda, mba niile ga-ekwete ma marụ n'ọlụ ọlụ nwaanyị o ji eje mba 1 of Igbo land bụ ihe pụtara n'ọgbọ.
anyị si na ọ ga-adịrị gị na mma n'ogologo ndụ na-arụ isi ike ihe akwa bụ ihe nwe na bido taa gaba n'ilu mụwa bụ Akajiofor Igbo ọzọ Ementa Imoo na-enyefe gị ya bụ nza n'aka dịka lọlọ nwanyị o ji eje mba of Igbo land ọ ga-adịrị gị na mma tụọ ya lọlọ nwanyị o ji eje mba of Igbo land ana m eche ka nnu afọ eji eti taa afọ mfa ugoro n'ọnụ